Igbo bani ni ife dị mma ife ọmụ emebegwo Igbo n'eziokwu eziokwu asị na ọ na-eme otekata ka o ji uwe dị nje metata ma dịrị anya na mma gịnị ka mụ na-ekwu PDP People's Democratic Party ebechagwobe wee hazie Naijiria elu onye isi wee dịrị anya na mma ma ụnụ wekwe kedu ihe na-ekwu ekwu Atiku Abubakar Kanu na-ekwu okwu ihe ọkwa onye ndozi onye ọchịchị ejide Naijiria hazie Naijiria ọma dịkwara anya na mma maka na obodo emebi igbo nya ka PDP ji wee necha anya si na otegwofa ji wee mee mistake na nke nwana ya emetụ ya ọfụma ewee tinye Atiku Abubakar waziri na Adamawa ka ọ bịa Naijiria hazie anya ma ibe maka na ọchịchị dị ya n'aka Atiku wee mezie ka ọ na-abụ nwata mee egbuori ya ebi kedu nke o mere na-ekwu okwu ihe ọ chọba onye da vice president wee chọba ọkacha mma bịa na Igbo wee chọba kpọkịkpọ wee nweta odogwu ikọnọmi dị ya n'aka o jide ikọnọmi ọhazie ya Naijiria adịkwara anya na mma a na-ekwu na dọla emebi igwe ọma bụrụ eziokwu mana onye nwe wetara na-ekwu okwu ihe ọ bata ịbụ na dọla ebeghị nzọchi n'elu uri ịda atakwa na ọkwa ebe ya adịrị anya na mma onye ka m na-ekwu dị okwute Igbo niile Maazị Peter Obi okwute Igbo niile jiri dị ebube edesie enyi ike akachivara Anambra gbogbo cheta na mgbe ọ na-eche Anambra ka o jidere ikọnọmi hazigara Anambra obodo dịwara anyị ụtọ Anambra niile wee nwebe aṅụrị ọma bụrụ eziokwu oruke nwere recession steeti ndị ụfọdụ na-ebe akwa ụfọdụ achọ subvention ụfọdụ achọ ego ya eji wee kwụ ụgwọ ọnwa ma Anambra na-akwụ ụgwọ ọnwa gịnị kpatara ya ego Peter Obi dobere gboo ego Peter Obi dobere na akaụntụ Anambra nya ka Anambra ji wee dịrị anyị ụtọ ọ gịnị kpatara ya ọkwa ego ọ na-anata ka steeti ndị ọzọ na-anata maka na gịnị ikọnọmi dị ya n'aka nya ka anyị ji asị Igbo niile Naijiria niile ka anyị kwado Peter Obi na Atiku Abubakar tụiri PDP ifeọma ewe meme na Naijiria mesiwere anyị ike udo Naijiria na ọ dị anyị n'aka ọganiru Naijiria dị anyị n'aka ọ gịnị kpatara ya one man one vote tụọ vootu gị kwado PDP kwado Peter Obi ya na Atiku Abubakar kedu ife nna akpọfa akpọ orugo mgbe anyị ji eji wee jikọ aka ọnụ ka anyị nọ anyị na gidigidi bụ ugwu eze anyị jikọ aka ọnụ anyị wee lachara aka ọma bụrụ nne na orugo mgbe ibe ji adara anyị na mma maka na eziokwu mgbere ahịa bụ ndị Igbo ji n'aka azụmahịa na-ere mere Peter Obi ji ejide ikọnọmi Naijiria hazie ya owe dịrị anyị na mma ya na Atiku Abubakar ife uwe dịwara anyị na mma Igbo bụ Igbo ka njukene ọdụ nwere onye ọ na-abịa iti nnu n'ọnụ ọgbụchasịa Naijiria ya dị mma ya dị mma n'orugo kweni maka na eziokwu mụmụ ogbu ọja ndị Igbo nwa na ka ọ dịbụ ịkacha ogwu ọnụ na-eke na-abara ya mba alụsị bụ n'aka nnele abụ ndị bi ọnụ ike adịmagbara egberi n'aba nya ka nji anyị Igbo niile ka anyị jikọta aka ọnụ bụ na ibu anyị na danda ibu na ibe a na nya anyị na mmanwụ nya ka m ji ekwu nya ka m ji ebenye m akwa ana m etinye m mkpu ana m ebere na ebere a na-ebere ndị nwe mmanwụ na Igbo bụ Igbo na anyị ejikọ aka ọnụ sọpọtụ PDP tụnyere Peter Obi anyị Igbo ejebe nya m ife Naijiria wee dịrị anyị na mma ndị Igbo niile anyị jikọta aka ọnụ cheta na ọ na-abụ eke ka okwu azịza mgbaji esi enye ya ike anyị jikọ aka ọnụ ka ndị Igbo Naijiria dịrị anyị na mma Naijiria bụ na-ekwu okwu ihe Atiku for president Peter Obi for vice president PDP hazie Naijiria ọ dịkwara anyị na mma Peter Obi mgbe e mere ekwu m okwu ihe ewe m na mmanwụ aja agụ ogbu oje